cannot be enslaved. Mgbe Supreme Commander Nnamdi Ezebiro nọ na prison the first time, somebody gara na mmụọ ka ha je kpire ọma ka ọ pụta. Hero nga jụọ ya sị, hey, Nnamdi Kanu ọ ga-apụtakwa? Ha sị na ọ ga-apụta na ndụ. Ha sị, okay, ka anyị bịara ngwanụ mere anyị ka anyị nwere onwe. Ele ihe anyị ga-enye gị ka anyị nwere onwe. Ha sị, come on, get out. Bụrụ na ihe ndị a pụọ na nna a ga-enwere onwe. Maka nnụ nwere onwe, ele onye nnụ ga-enye ekele? Ọwụhụ pastor and priest. Ọkwa ịhụrụ the other time Maazị Nnamdi Kanu na-epụta, last time Maazị Nnamdi Kanu ga-apụta, ndị onye priest jesoro uwe white je guzoro nga ahụ. Ya wụ na Nnamdi Kanu Supreme Commander pụtara that day, hey, na ayawu Mosinas ka na yawu Archbishop na oshin ya bịara na ejere nga na ekpechiri ekpere gwa Jizọs sị na ya je nga na ya ga-akpọrị na Nnamdi Kanu apụta na ihe mere Maazị Nnamdi Kanu ji pụta. Ndị ma otu na-eji position themselves ka ha take glory. Mmụọ ha sị nnụ nwere onwe, ọwụhụ ndị na-ekpu okpu ka nnụ ga-eto. Because ya wụ na anyị nwere onwe na ele onye ga-abịa chi bịa crown Nnamdi Kanu, ọ ga-awụ priest na bishop na priest. Ọha awụ anwụ onye dibịa ga-akpụta. Lee ndị prominent people enwere n'ala Igbo, ha ga-eje na ka ndị dibịa ha ezuru jee, ha ejeme na ka ndị pastọ ha kpọrọ entourage, kpọrọ ndị oti mkpu, kpọrọ ndị influencer bịa, ee ha bịara ha bịa ite onye, but mgbe ha ga-eje ji ime the main thing, ha ezuru jee. Ịhụ na enyi gọvanọ mere invite ndị dibịa, ndị aka ji ọfọ si ha were na ewu jee kelee no the gods of the land. No, ọ eme somebody gọvanọ dị n'eze ya eje na chọọchị, ọ bụrụ abịa tụ mma. Ịhụ na reason ala Igbo ga-eji ndị Igbo a ga-enwere onwe. Akra no somebody king dị n'eze ya eje na Catholic Church jeje na-ata oriri. Oh, na king anyị ụkwa born again. Ele otu king ga-eji awụrụ born again? Eze kwesịrị ịwa aka ji ọfọ n'ala. Eze kwesịrị ịwa onye ga na-eje na-atụ mmanya tụ agwụ nshi, na-atụ mmanya tụ mmụọ ọha na ndị mmiri na ndị mbụ na ndị egede. Eze jee ya nọ na chọọchị sapụta ire na n'oriri nyara chaplet. Ala arụọna n'ala Igbo, ala arụọna. So ele otu mmụọ anyị gbapụtara na ga-eji ahapụ anyị ka anyị nwere onwe. Wara asị nna nna anyị ha mgbe anyị bịara enwere ha agreement na ha ga na-akpịra Chukwu na ha ga-alaghachi back. Chukwu asịkwana ha na ha ga-eme anyị abụọ ọgaranya, anyị bawenye the mighty. Ndị Igbo the mighty n'ụwa niile. Emene ha ihe ha kwuru, but anyị emegezighị mkpa anyị kwere. Ugbu a ndị Igbo anụwo agọzi ụmụ ha chi, echenje na Shaka na Glory, na all those stupid names ha kọpụtara na ndị Pentecostals. Anụwa agụ Chizorom, Chibụzọ, Chidimma, Chinelo, na ihe wa agreement. Anyị ga-ewere aha mmụọ anyị tige ya n'aha ụmụ anyị. Anyị wụ ụmụ Chukwu. Anyị wụ ụmụ Chukwu. Chukwu na niile ka anyị ma. Ekpem na Chukwu kpọtara n'anya Amadioha. Ekpere na Chukwu kpọtara n'anya ndị mmiri na ndị ezumezu ha. Ekpem na Chukwu kpọtara n'anya udo. Ekpem na Chukwu kpọtara n'anya kamala ọzụzụ. Ekpem na Chukwu kpọtara n'anya Ekwensu, mighty God of war. Ekpem na Chukwu kpọtara n'anya mmiri ogwugwu, mmiri ndị ọzọ nọ n'ala Igbo nje aba. Ekpem na Chukwu kpọtara n'anya ọta mmiri Owerri.
ekwe m na Chukwu kpọtara n'anyị Nworie, ekwe m na Chukwu kpọtara n'anyị Iyafụ, ekwe m na Chukwu kpọtara n'anyị nne ka ụbọchị, ekwe m na Chukwu nyere anyị mmụọ ndị ọzọ kara aka na ndị ezumezu ya na ha na-arụ ọrụ, ekwe m na Chukwu. But I don't believe in that idiot a na-akpọ the God of the Bible. Nhụ that idiot mgbaba ya akpa mkpụrụ amụ, nhụ Jesus Christ mgbaba ya akpa mkpụrụ amụ. Chineke akpọ Jesus Christ na nna iberibe ya na akwụna nne ya mgba ya ọtọ, gbaa that useless nwaanyị ha ọtọ, gbaa ya ọtọ ka anyị hụ ikenye na public. Chineke akpọ ha atọ ọkụ. Do you know why? Those idiots never existed. Onye Mbaka na Ebuka Obi na-eji eri n'ọrụ maka slave masters erie nne ọrụ 100 years ago. Mbaka na Ebuka Obi na all those idiots a na-akpọ pastors and priests has continued. That's why iji like him na ana m agwa gị eziokwu maka asị m gị hapụ arụ maka Christianity wa arụ, and arụ ga-ala n'ala Igbo anyị. Ndewo.